Ekwube ndị na-achọ ọdịmma ndị Igbo n'ụzọ pụrụ iche, High Chief Mrs. Mary OKWOR so na ndị mbụ. Ya mere nwaanyị ọma ji bidori n'oge wee banye na ndọrọndọrọ ọchịchị n'iji fụ na ọ zọtara oke ndị Igbo, ọkachasị ụmụ nwaanyị ndị Igbo n'ụzọ pụrụ iche maka ihe ọma ọ na-eme na ihe ndị ọzọ. Ya mere anyị ji zọne ije wee wuchie n'obi ya n'obodo Enugu kpọmkwem, wee je mara ka o si bido nakwa ka o si fụta ọnọdụ ndị Igbo gbaa gburugburu. Ngwa kirenu nkata anyị na High Chief Mrs. Mary OKWOR kpara n'obi ya, lekwanụ ka anyị na ya si kpaa. Ọ dị mma ụmụ Igbo ebe ọ bụla nọ wee na-ekiri Igbo a, anyị were nne ndị Igbo amaghị ama dịka onye na-anọchitere ndị Igbo bụ gbogbo onye nze High Chief Mrs. OKWOR ka anyị na ya nọ n'ụbọchị nke taa. Nna ya ekele gị. Ndewo. Biko ndị na-ekiri anyị Igbo na mba ụwa niile ga-ebu ụzọ chọọ ịma onye bụ kpọmkwem na ihe mere iji bido nke ịnụrụ ndị Igbo nke a na-akpọ activist. Kedu oge ibidoro, kedu oge ịbanye na ndọrọndọrọ ọchịchị? Ọ bụ n'afọ 1978 ka m banye maka mmegbu m fụrụ n'obodo iji banye maka anyị bi n'ugwu Awụsa. Atụnụrụ m vootu benye na m abịa ebe a mgbe fụ ihe na-agachiri isi agasị mba na a ga-etinye aka ka ma ga-edozi obodo. Mgbe bido ndọrọ ndọrọ oge ahụ Nigerian People's Party ebe esere mmadụ. Ya bụ nke Zik ha? Nke Zik bụ onye ndu anyị mgbe afọ. Anyị wee bido rụkọba nwaanyị onwe m wee kpọkọ ụmụ nwaanyị sị ka anyị gosi kene na ụmụ nwaanyị bụ ndị na-atụ vootu karịa. Ụmụ nwaanyị tụzia vootu echefuo ha, sọsọ egwu ka ha na-agụrụ ndị na-azọ adọ ndọrọ ndọrọ ọchịchị. Agụchi egwu mee atụcha vootu onye merie ejezi aka afọ ya sị na ọ ga na-ala n'ụlọ. Mgbe sị na ọ madịkwa etu ahụ na nke a ga-afụ na ụmụ nwaanyị ketelitere. So mgbe bido ụka ụmụ nwaanyị anyị wee gosi na anyị siri ike. Oge ụtazi onye zọla ya ọkwa na Anambra nke ochie bụrụ ji nwe obodo ka wepụtara, mana ndị otu anyị NPP anyị enwere ego. Ndị ji ego ha nchabanye na nke ndị ugwu NPN, mana a wee gosipa na ọ bụrụ ọsọsọ ego ka iji eme elekshọn ji adọ ndọrọ ndọrọ ọchịchị. A wee kabakwa na-ejegharị mesịkwa Zik oge mbụ na waziri ka anyị sobe gbahaza ndị Igbo adịrọ mma iche n'aka bisi na-agapụta. Ọnọkwa ndị middle belt kwa ndị gosila anyị na anyị nwere onye tosi ichi obodo a karịa ndị ugwu. Anyị ji wee sobezia Zik wee mee ka ndị Igbo bịa pekọta ọnụ nke bụ onye ọbụla akwụba n'otu ahụ ruo na ọ ga-emeri maka ebe esere mmadụ nke na-anụ maka ebe esere mmadụ. Ya NNPP oge a? NPP Nigeria People's Party. So ya ga-ekpokọ ndị Igbo niile ji m win ya mbakwe win ya na-achọ ịnarị anya nye ndị NPN. Ya bụ n'Imo steeti. Jim win na Anambra, old Anambra. So wee kpebe ikpe mbakwe, Chukwu wee nye aka onye ọkaikpe wee pụọ eziokwu dị ya wee nye mbakwe ya bụ ọkwa.
enwechakwa Solomon la winie n'ugwu Hausa na Plateau. Nne kemgbe ahụ ibidoro ya ihe ifuru oge a na ka ihe na-eme kịta ọ gbanweela. Hey, ọ bụ obere mgbanwe dị na ya. Enwerezi ama ebe m ga-esi bido kọba ka ngwa gị oge emecha elekshọn azọcha ndị oge ahụ na lokal gọọmenti ọ dị gọvanọ na-ewepụta ndị azọ ọchịchị ime ọchịchị obodo adịghị azụ ya azọ a na-eme ha nye ha ọkwa so wee yọbịa si biko ebe ọ bụ na mmadụ chairman na mmadụ ịtọ ọ mmadụ ịnọdụ ka anyị tinye ofu nwaanyị na lokal gọọmenti ọbụla 17 o wepụta ya bụ na ụmụ nwaanyị ọ ga ebe na kansụl ụlọ kanselọs ka ụmụ nwoke ka kpachia isi oche etu ahụ ka ụmụ nwaanyị si pụtaba wee soro na-adọ ndọrọ ọchịchị gbakọtazie nnọọ ihe niile ka ụgbọ kpuwe otu onye ihe m na-afụ kịta abụrụzi ife mfụrụ oge ahụ a na-ebukwu ma mmadụ were na-agbakwu ọgwụ ka e wee merie ya hapụrụ ihe anyị ji maka ya wee pụta na anyị ga-eso zọọ ife dị mma onwe ego eweta ka e wee lụọ ọrụ were ya lụọ ọrụ eweta ego e ga-eji lụọ ụzọ were lụọ ụzọ a ga-eji nye mmiri nye ịfụ kịta ọkụ ọ dị kịta mmiri ada agwa anyị na-ego mmiri ebe ebe a fili na-anachighị azụ wee bụrụ m ife mwute ndị Igbo nwere ọzọ n'okwu n'obodo ma ndị Igbo bụ ndị wetara ọchịchị onye kwuo ichie nke Zik so na isi ha zọpụtara n'aka ndị ọcha ndị NCNC Zik na Awolowo ndị mba ndị ka ma echi the boy is good o ji kata nga maka ifi ndị ọcha chọọ ka anyị nwere onwe anyị kama na ihe dịzi njọ na ya bụ na ha wee na Hausa ndị wazọtalụ ọchịchị wesị ka anyị gara ekwe ka anyị chịa na ndị Igbo awakọ anya ọ bụ na ndị Igbo chiba n'obodo a ga-abụ obodo eji ama atụ na Naịjirịa wee welu ndị ugwu tụkwasị anyị n'isi oge ahụ anyị amarazi onwe anyị nlesi anya ihe na-eme kịta ọ na-ewute m ndị nne onugbu m ndị ntorobịa ndị okorobịa gaa ọnụ aka ebe na-eme because na afọ mgbe Naịjirịa bụ Naịjirịa mgbe Igbo na-ewu ewu otu a ọ dị ugbu a ịfụtara na ndị Igbo na-emeta ọfụma oge a mana ugbu a Igbo na-asịzi na a na-emegide ha na Naịjirịa ọ bụ eziokwu na a na-emegide ndị Igbo ka ndị Igbo na-emegide onwe ha ma ndị Igbo na-emegide onwe ha na-emegidekwa anyị maka ọ bụrụ isoro na ịnọ mmadụ amasị na ịnọ kedu ịnụ a na-atụ na iwelu oge na-eme agbado oge eweli gị kpọọ ahịhịa ịkpọ nkata gị mkpọkọrọ ejiri ya kpọọ ahịhịa ya bụ na anyị na-emekwu onwe anyị ndị Hausa na-emekwu anyị ndị na-eche nche obodo ndị sekuriti na ọchịchị dị ugbu a onwe onye Igbo nọ ya so a ga-akpa maka ihe gbasara Igbo ihe gbasara Naịjirịa onwe onye Igbo n'ebe a nke ahụ dabara adaba so mmegbu dị ya maka mmegbu a ka onye dịka ndị bidoro n'oge gboo a ji bido dịka mmadụ dịka Ojukwu ji bido tibe na Biafra chọrọ iwere onwe ya emegidekwa anụ ọgwụ ya ọ dabasị ndị dịka ụwa zuru ike ha na ndị ọzọ wee pụta wee ruo oge Nnamdi Kanu pụtara nke bụ onye abụ isi IPOB
mana emechakwara ọ dịka gbara mgbe okpuru ọ dịghị ka ndị Igbo ga-emegide wee zọta onwe ha ka iche na ihe a na-ekwu restructuring na ya ka mma restructuring ka ikwere ka ọ Biafra ka ikwenye na ya iji gwa gị eziokwu oge restructuring na-agago maka Naijiria anwụgo anwụ mara metụ oge si restructure kwa ya ka ọ dịkwa ndụ amara m ọ dị mma anyị na ndị enweghị mmekọ enweghị abịa kpokọ anyị n'ike anyị na ndị ugwu ọ bụrụ asụsụ ka anyị nwee ọ bụrụ nri o nwere ife jikwara anyị nọọ ndị ọcha na-ele anya tụnesịa bụ na ndị Igbo arapụ anyị na anyị ga-abụ obodo a ga-abụrụ ọ ga-amakarịsị m agha anụrụ ọ bụ Naijiria mere Biafra ịka anụrụ ihe menụ ịmụrụ ndị so nụsoro anya ọ ndị ọcha nyere ndị Naijiria aka nyere ha aka oke ejelu mkpe ikpe na Abuja kwetesịa ihe ga-eme ka a ghara ịnụ ọgụ nata o wee bụrụ na onye isi mgbe afọ Gowon Yakubu Gowon ndị Hausa si ekwekwa na ndị ọcha so si ekwekwa na ihe a ekwute na Abuja maka ọ bụrụ na emebere ihe ahụ ekwute na Abuja nwụrụ ọdụ ka aka esi nụ agha egbuchacha malụkwa na egbuchacha ndị Igbo n'ugwu Hausa egbusi ndị Igbo n'ugwu Hausa tupu abịa nụba agha ọkwa nte niile kpata iji Chukwu ji si mba and ndị Igbo niile kweta ka anyị kwala onwe anyị ọkọsojukwu wee nụba ya ebe ọcha ọ bụrụ na a na-ebutere ndị Naijiria ngwa ọgụ ụmụ anyị gbara aka na-anụ ọgụ ịbụ na akpụkpọ fe nwere akpụkpọ ndị agha mana ndị mmadụ pụta ka azụ obodo anyị wee gaa etu osi ga asị na emerie ọ na-adị m wutere nne and etu ihe si kwuru kịta unu abụ ndị ntorobịa ebe unu mana ndị ihe anyị na-ekwu ndị ntorobịa mechara pụtabazie dịka ụwa zuru ike ha pụtara otu dị iche iche wee pụtabazie ndị IPOB wee pụta ọ dịzie ka ndị okenye akwadoro ha gịnị ka ị chere na onye dịka Nnamdi Kanu mere na akwado ya ndị ọkachasị ndị okenye dịka unu na ndị ọchịchị n'ala Igbo mere na akwado Nnamdi Kanu abụọ na-akwadoghị ya sọsọ na ihe mere bụ na etu ha ndị ụmụaka si ekwu ha na-akparị ndị okenye na-asọpọtụ ha nwa na onwe m amekwa bụ na nye mpa ndụmọdụ ka a ghara ịkparị ndị isi anyị ndị okenye ka anyị wee nwayọọ zọpụ ife anyị na-azọ mana Nnamdi Kanu mee ka anya mmadụ saa ndị obodo ndị ọzọ wee malụ mmegbu dị n'obodo a so nke ahụ ama anapụ anya nwere enwe ike ịnapụ anya o mere ka amalụ aghụghọ dị n'ọchịchị ndị dịkịta biko oge ahụ abịa dịka ihe mere mana kemgbe a gbachara egwu eke ndị agha Naịjirịa bịa gbacha egwu eke na obi Nnamdi Kanu na ụmụahịa afọ ọzọ Nnamdi Kanu enwekwana onye na-ajụ ese ụdị ihe dị otu a iche na ọbịa na-eme na ndị ntorobịa anaghị apụtasị ewere ka a sa azọ nke ndị Igbo ihe mezie na enweghị ndị ga-ajụ ese ha ndị IPOB ha ka nwụrụkwa ha ka nọkwa na-aba iji gwa gị eziokwu nke a Buhari kwuru ya ga-apụtakwa ọzọ ha sị na ọ ka ha mụ ka ọ pụta mgbe afọ na Biafra ga-abịazi ya bụ na ha kwere na ha ka na-ekwukwa maka Biafra a na-agba ya agba ị ga-agụ ihe a na-ede na pepa mana oge ndị Naịjirịa nakwa ndị ndọrọndọrọ ọchịchị Naịjirịa
bịa kwụsị ha wee kagbuo ha kpọọ ha ndị na-eme ọgba ya ndị terrorist kedu ka obi dị gị oge ị nụrụ nke ahụ? Iwe wukwara m o, mana ịnụ n'ihe prọfesọ Nwabueze kwuru mbọsị a ha ji efu ya ọ sị bụ ha na-achọ ka ha na prọfesọ Nwabueze ndị isi ndị ndu ndị ọchịchị isi ọchịchị chọ ka ha na prọfesọ Nwabueze nwee nkata agụtara na nwa akwụkwọ ọ sị na nwere nkata a na-akpa ganye na-ewepụ afa ndị IPOB na ha bụ ndị terrorist. So ọ bụrụ na n'onweghị ndị kwadoro ha kama na ha chụrụ ya n'ike ọkụ ya na nwayọọ ka iji alacha ofe dị ọkụ so ha ka nọkwa imirikiti mmadụ achọrọ ozi ihe na-eme mmegbu akarịa ma ndị middle belt ndị tampolo nnukwu nyewa na-ekwukwa Biafra bie so ọ bụ eziokwu na ndị mmadụ na-atụ egwu asarị dọkụbọ na-ekwukwa asarị dọkụbọ ka mmiri na ọ bụ tampolo asarị dọkụbọ ndị be na-achị gị echiche ndị Yoruba chịkwa Gani Adams ndị a bụ ndị buru egbe na-agba ndị mmadụ mana ndị IPOB nwekwenye ha amụkwa aka na-azọ ihe ha na-azọ sị ka eji tụọ vootu ka amalụ ma ga-aga n'iru n'ọdụ na Naịjirịa ma ga-arapụ anyị ekwurọ and ndị obodo a ndị be anyị ụfọdụ ndị okenye ma ndị nwechalụ akụ na ụba ebe ọbụla na-abụrụ n'obodo a ha chọrọ ndị chọrọ Biafra karịrị ndị na-achọrọ ya atụa vootu kịta ndị chọrọ Biafra ga-eme ọ ya mere na ndị ndọrọ ndọrọ ekwere ka atụọ ya ụfọdụ na-asị ma na ihe mere na iwu eji achị obodo Naijiria na-enwe ihe dịka referendum n'ime na ọ ya mere na iwu ahụ eji achị Naijiria ọ bụ anyị debere iwu ahụ ọ bụrụ nke ndị amị ọkwa eji nzukọ Jonathan kpọọ ka ikwu oke ga-esi kwụba obodo a ewepụsie ya wara abatasị nọ nke ahụ nwere ihe na wetufuo ya ka emegharịa ka iwu obodo a bụrụ anyị nwadere ya maka ihe anyị na-eyuzu kịta bụ nke ndị amị dere ọ bụrụ Constitution Nigeria ha makwa n'onwe ha ihe ha bụrụ ya ọ dị maka ndị mmadụ kwuo maka anyị nọ na demokrasi ọchịchị onye kwuo uche ya ọ ga-adị mma ka anyị were aka anyị kwuo etu anyị ga-esi bi ọ bụrụ na achọ ka anyị bụrụ Naijiria ọ dị mma dịka nne so pụta na ndọrọ ndọrọ ọchịchị gịnị mere na ugbu a ewego ndị izugidere ga-ewere ọnọdụ na-ekwusi ihe a ike ka e wee keta oke na Naịjirịa ile anyị fọ na ndị na-echefu bụ ndị Fulani na-aba n'ugbo egbugasị ụmụ nwaanyị na-egbu ndị mmadụ na-egbu emebi ọrụ ugbo ndị mmadụ ụmụ nwaanyị ewe ndị ịzụpụta dịka otu a ị na ha eme oke ugbu a ga-ewere ọnọdụ wee na-enyere ụmụ nwoke anyị aka ọ bụ na anaghị eme okenye na aka ọ na m emegwe okenye ọtọbịa lụọ kịta ndị afọ 83 83 years 83 so ọ bụrụ na m na-aka nke na m-akago mana onwe ndị otu ndị ụmụaka dịkwa ahụ ka dị yes ndị ka dị aka akara nka na-esokwa na-eme ya ndọrọ kama emechaa ndọrọ ndọrọ emerie amelotezi ha so obi na-ajụzi mmadụ oyi yes ama m ndị ụmụ nwaanyị so gaa lokal gọọmenti ọbụla na steeti a buru moto ha ya bụ n'Enugu a wee dọkịta nwetara onye mụrụ afọ enyere ọkwa so obi na-ajụzi mmadụ oyi ifu mmegbu onye apụta ndị banye politiks dịka nsi kwuo ugwu ọsa ka ibu
siri ndị obodo agba akwụkwọ mgbe ụlọ ya fụ ndị nwaanyị ada atụ vootu ha ji ada atụ vootu so izizi ntụrụ vootu bụ n'obodo a ya bụ oge NPP ahụ ya bụ n'Enugu a ọ dị mwute na mụrụ maba ahịa mere anyị ji anyị amarozi onwe anyị anyị hapụ ndị na-amara ife ha bụrụ amarachi anyị. Nne oge ịbara dịka nwaanyị ewerọkwa egwu ji atụ gị ka ị ga-asịzi na ihe ụmụ nwoke na-eme ụfọdụ n'ime ha a na-anụ ọgụ n'ime ya gị bụ nwaanyị gaa na ya kedu ihe awụọ ma ịfụgasịrị oge na-aba na ya oge ịbara na ya kedu ihe kara gị obi iji si na mba na ị ga-abanye na ndọrọ ndọrọ ndị nwoke na-eme ihe ka e wee mee ka udo wee dị ịma na ọ nwaanyị na-amụta nwoke mana mgbe Chukwu kere mmadụ o kere Adam ke Eve o welụrụ Adam tụkwasị n'elu Eve o debere ha side by side ọ ihe kwesịrị ekwesị ka ụmụ nwaanyị na-enye aka n'ihe gbasara ezinụlọ ihe gbasara ndọrọ ndọrọ ihe gbasara ọchịchị and mmegbu mfụrụ onye ọzọ kụsịa kọsa ji onye ọzọ ji bụọ ya so wesị ụmụ nwaanyị tinye aka n'obodo anyị ga-adị mma ọ dị ma dịka otu obodo Naijiria jide ugbu a ị na-efu na oge ahụ Nnamdị Kanụ na-ekwuzi okwu Biafra ike oge a na-agbaba egwu eke na na-ekwu okwu restructure mana ọ yụọ na dịka ọyịpụ ugbu a ichezi na otu a ọ dị ugbu a na Biafra ka wee ike ịbịa ma ọ bụ na aka wee ike restructure na Naijiria bịa bụ idozigharị Naijiria ibu ndị ugwu achọrọ ya anyị nwa na onwe anyị ndị IPOB oge restructure na-agago etu nsi fụ ya maka mgbe ahụ ekwuru okwu ya ọ bụ na ha mere ife ekwute na nzukọ eji na Abuja nke yes kekwana aka enwe ike ịkwa onye kwụwara mana kịta azụ ihe emebigo nne amarọ m ka e ga-esi kwa onye kwụwara so na mụa efili m na ọka mma onye ọbụla jebere onwe ọ dị mma otu ọ dị ugbu a na ala Igbo ugbu a gị waso n'isi otu dị iche dịka ala Igbo Development Foundation mana ndị ọchịchị na-achị ngalaba ala Igbo dị iche iche dịka politician governors ha na-eweta ego na Abuja iche na ha na-edoziwu maọbụ na ha na-eneba ya ihe gbasara ndị Igbo anya ọfụma mmepe kwesịrị ọ na-abata n'ala Igbo ugbu a oge Akpara na-achị oge nke Michael Ọkpara ịma ibe ama n'oge ahụ mpe ga-epe n'mpe ma ebe ebe ahụ kwere ga-amụ oge afọ nni bụ nkasa ọrụ ugbo na mmanụ na akụ ka eji bido mgbe ahụ o nwere esi ebe a eweghere na federal nọkọta bịa tụgharịa si n'ọzọ presidential system ndị Amerịka ya ka eluru ya ọ na-eme ka mpụ na aghụghọ dị ya bụ nke anyị na ọchịchị anyị nọ n'ime kịta nke anyị nọ bụ mbụ parliamentary system ka akpọrọ ya n'oyibo nke afọ onye ọbụla na-eto etosi nwee ike mgbakọ onwe mpaghara Naijiria ọbụla meriri ndị mpaghara nke anyị na the Eastern region ọkụkọ aka ego na ga-ele ọkụkọ ji ife niile bụrụ kamgbe ahụ enwecha ugbo kashu akwa enwe kashu indọstrị ebe ka ọ dị kịta ihe niile nyụọ pee wee bụrụ ya bụ na a na-echiazi azụ karịa anyị ga-aga n'ihu kedu na ụdị obodo dị ihe kedu ebe unu bụ ụmụ ntorobịa kedu ka unu ga-esi bidokwanụ bido ndụ mba o nwere ka ọ dị lekene onye chisia gọvanọ mechaa mpụ niile o jee seneti
ọ na-anata ogo gọvanọ ya na-anata mmegbu ya karịa ọnụ bụ ndị ụmụ okorobịa tosi ịgbaba mbọ nwere onwe unu weketa oke anyị nna unu obodo a etu o si dị kịta nwere ike ịdịrị ịma na agbakwanụ mbọ a Nnamdị Kanụ pụtara na-agbakwa mbọ ndị apịa obi agba mbọ mana ọ na-ewute na ndị ndọrọ ndọrọ na ndị okenye a na-akwado ịna-anya ụfọdụ na-arụtụ aka na ndị okenye mere ihe dịka ndị bịara gbaa egwu eke ndị agha bịara gbaa egwu eke ji bịa gbaa egwu eke agbasa egwu eke Nnamdị Kanụ afọzie Nnamdị Kanụ ọ ya mere na ndị ọ dịka ọ ya mere na ndị ntorobịa na-ejuzi aya oyi n'ịbịa zọta oke asọkwa ngọngọ ndị otu Nnamdị Kanụ ya na-ekwukwa ihe a na-ekwu nke a na-agụ na WhatsApp na-agụkwa na pepa aka jụrụ oyi aka nọ kedu oge anyị mere ihe na Universal Hotel anyị chọrọ inye ndị mmadụ ebe ndị ọcha na-agba ikwute okwu Naijiria ha etie ndị ifu mmadụ bịara data ịma na Biafra aka nwụrụ afọ nụrụ ụdị mmadụ dị etu ahụ ụmụ nwoke na ụmụ nwaanyị ibu nke etisara ya maka chọrọ Naijiria ha si ekwutakwa n'okwu Naijiria si anyị kpatara Naijiria afa ndị mmadụ dịka chifu Mbasiliga Amirichi a chọrọ inye ọkwa inye asambodo maka mgbadi na ọgbara Naijiria ọfụfa ụmụ ndị South East Nigeria fetie gịnị na fabụrụ ọsịkwa ndị Naijiria so ihe nchọ ebe na Biafra ka nwụ a ka na-ekwusie ike kịta Buhari si ya na-azụ ọzọ ha si na ọ kara ha mma na kịta ọ na-azụ azụ ka Biafra ga-abịazi maka na ọ mara ọchị ọ dị mma ka anyị na-apịasịzi ugbu a achọrọ m ka icheta ịma na ikwutere okwu oge mere bidoro dịka na ime NPP nke Zik emechara họpụta Zik ọ bịazọ n'ime ya icheta ịfụ na ndị dịka Sam Mbakwe ha mere ọfụma gịnị gbaweziri ndị na-achị ugbu a ụfọdụ na-arụtụ aka nọ na-abụ ịchọ echi o jee gbusara ndị ugwu jee na kalifet jee gbusa ikpere oge ahụ Mbakwe ha na jem chịrị ọ bụ otu a ka ọ dị taa atụrụ vootu gụọ vootu nke emekwala oge abịọla bụ nnọọ nke kachasị mma maka apụta pụọ na line ha kpọrọ ya option A4 ka ahụ nwụrụ ka ga-esi mee kịta ada emezi elekshọn onye asị gaba gaba onye na-achị achị chọọ ịpụ dịka ihe na-eme n'ime ugbu a Rochas Okorocha si na ọ ga-nwoke ga-achị ana m ene anya ma ndị ma ọ ga-ekwe mana ihe dị na ya bụ na elekshọn adịghị eme ọfụma a na-akpọ rizọtụ tupu ya atụba vootu and ya bụ ihe jọgburu onwe anyị aka enwere ọchịchị onye kwuo uche ya aka enwere ya na Naịjirịa aka na-ewepụta eme ihe sọrọ ha na-eziri ezi n'iru Chukwu n'iru mmadụ anyị akpata anyị ji na-ata afụfụ anyị na-ata ọ dị ma ndị ụfọdụ na-alụtụ aka sị na ebe ọ dị otu a gịnị mere na ndị Igbo ezikọtara ọnụ wee nọrọ n'otu ndọrọ ndọrọ nke ha ka ha wepụta iwu ha ga-eji wee na-ahazi obodo ha iche na ha nọrọ n'ofu ndọrọ ndọrọ ọchịchị dịka unu si mee ya n'oge a ịma na n'oge a NPP ndị ya UNPP maka nke ndị Yoruba NNPP ndị NPN ndị Hausa ewekwa GNPP na ihe ndị ọzọ na ụmụ ndọrọ ndọrọ ọzọ ewe ka a ga-esi mee ugbu a ka e were ndọrọ ndọrọ ndị Igbo ga-abata ndị isi niile
a ga-ahọpụta bụrụ ndị ofu ndu ndọrọ ndọrọ nke ndị Igbo ka n'ime ya ka e wee chịa ana Igbo ọfụma ọ ga-ekwe omume? Ọ ga-ekwe omume ma ọ bụrụ na ndị Igbo weta ọkwefulu apga ọka bụ nke ndị Igbo ọka dịka NPP mana tisa ya were anya ukwu wee tisara pati ahụ kịtazi ọ dịkwa ka ofu steeti ka apga nwetazi awekwa seneti ugbu a ya nwe seneti nke Victor mee bụ zọta but ọ zuru ọnụ. Ihe kasị mebie abga bụ na onye bidoro ya abga abịa wepụ ya n'ike ọdụrụ mma jefe ọmụma nke mana ọ bụ na enwe ike pati nke ahụ ọkwụba ha na abga bịakọta ọnụ nwee ike ịzọta anyị efugo na anyị dịsọrọ mpaghara ise mana ndị ọzọ kasị anyị ndị ọzọ nwe ndị nwe steeti isaa nwe ndị nwe isii anyị abịa pụrụ ndị pedanchan abịa welukwe akụkụ ọba anyị tinyere ndị Rivers ndị a na-aza Ikwere ha bụ ndị Rivers ha bụ ndị Igbo ụmụ Kurushi abịa tinyezi ya arụ ọ bụrụ ụmụ Kurushi nwee ike wepụ zabazi agwụ ike ya niile bụ ndị Igbo jaja bụ ọpụpụ ọrụ onye ọlụ ka ọ bụ jaja jụa nwee ọ bụrụzi jaja amụrụ m ma ndị Asaba ndị Asaba bụ ndị Igbo mana ihe na-ewute ndị Asaba bụ na mgbe a nụrụ agha ọ dịghị ka anyị gbaa ha nkịtị kama na ha amatabụghị ihe kịta ma na nwere mba ọzọ ha ga-aza nwere ife ama efichapụ Igbo na arụ ndị Asaba ọ bụ onye isi ọhaneze mbụ bụ onye ọgbashi nke nwere ambasada Ralph Wetu ma achụzie sochade atụzie sununu agha nwajeyi kedu afa nke ọzọ ekwechime ọ bụ ndị Igbo a na-efechapụ olumahịa kwere ọha bụ ndị Igbo ya bụrụ na aza bịa na-asị bịa bụ onye Igbo ọ dị mma na ka anyị na-apịachi ugbu a kedu ndụmọdụ ị ga-enyezi ndị Igbo ọkachasị ndị ntorobịa ugbu a otu a ga-esi wee nọrọ wee keta oke ha na Naịjirịa? Na mbụ ndị isi ndị okenye tosi asị onye ji akwa awarụ ya mara onwe ha mara onwe ha ma na ha mụtara ụmụaka ga-ajụkwa ajụjụ mgbe oge ruru. Ndị ntorobịa unu pụta zọba anyị ewe zọta ute maka na ọ na-abụ onye chisia nwa m karịa m mana etu ihe si kwuru kịta ndị na-achịnụ ha chisia ha chịkwasị enyere ndị ntorobịa ohere iji bịa nso nwere onye a na-enyedo ọkwa ka ọ gbagote ha na-azụlite ka ọ gbagote ka o wee nọchi anya ndị okenye. O nwere mgbe m jere ndị chief ndị traditional rulers onye isi ha mgbe ahụ bụ Ilomu anya mụ na ndị otu nche jụọ ha ajụjụ unu nọ kịta bụrụ ndị isi unu nwa nekwa unu ha aka nka mfakt anya mlipụtara n'anya mụta kịta achọ unu afọrọ kedu ndị ga-anọchi anya unu ọ bụ ụmụ anyị arapụ ka ha bụrụzie ndị oru na na-eme mpụ dị iche iche. Nsa unu enwere ike idozite ụlọ akụ na ụba ma indọstrị niile
cement factory premier bụ ụmụ ife ndị a ndị mmadụ alụga mbụ dozitie a na-eche gọọmenti wee kwe m nkwa mana mkpa bụ onye na-anya iyi akpọ mitin ndị seneti na ndị isi ndị Igbo n'Owerri mgbe ahụ a na-alụ airport isi wee bajebe Owerri kpachaka ha okwu onwere ihe mere wee lue kịta gịnị ndị na-aghasa aghasa nwere indọstrị dị n'ala Igbo ama nke dị n'Ọnịcha kedu ife na-akpọ ya textile mill Adams ọwụ so na ọ dị mwute elo na alụ m na fa ga-ejikọ aka wee mee ife a mgba indọstrị daalụ udo dịrị gị.